na-eme ka edozie na-ewere ihe ndị ụka eji eme arenji na-eji ya bịa biri oke aha ka gị Ayaya na Nando ihere tankobu anọ gị n'ime ịchọchadịrị onye ga ya ga-eme arenji asị onye chọrọ iri awọ ya rie ka Ishi kara aka ịchọchara onye ga ya ga-eme arenji ya wụrụ nwa ọba ashịrị Okongwu ya wụrụ nwa ntakịrịke Okongwu ya wụrụ ntakịrịkịrị Okongwu ka ga ya megara nji somebody dia nga ahụ ga ya bụ ọnụ nwụcha kai for you don't call onye ọzọ exactly ihe nnu mere. Yet you say you be old man, yet you say you get association where you belong to. Those people say we una belong to for the same meeting, they know they talk to you. Una know they sit down for round table discuss. That club where una dey spray big money. Na ndị ba ekenekwa m ụnụ ọzọ biko na ebe na nene m ụtụtụ ọma ifife ọma uhuruchi ọma n'okwa ji ebịakwa n'ụbọchị nketa adama na wish na vidiyo anụnwa ilu Ayaya na Nando ntị ihe a dibịa ibia kịta na-apịa onwe ha bụ ị na-apịa mmadụ ka ị pịagwa mmadụ azụ ihe a dibịa ibi ya na-apịa woto maka na ajụ ihe ha na-eme akarịa na because this young man kwukitara okwu na video nga na-asị na I wish na other people ya dị bold like this pụta kwuo okwu kwuchie ike n'ala kwumenya ma okwu kwuo ya ọ dị mma n'anya dị mma na ntị onye na-enene na-adị mma because this video is so interesting and you cannot skip it. You cannot skip this video. Skip where you na ha ya aghọta ihe ọzọ na-ekwu maka na like mmadụ chọọ ikwu izuụka kwulu n'isi regardless of ihe ọbụla your religious denomination ị na-ego mmụọ ị na-efe osisi o ị na-efe mmadụ ị na-efe Chukwu okike abịa ama ị na ihe ọbụla ịtụkwa gị bụrụ Christian bụrụ Muslim kwuo eziokwu kwụba aka gị ọtọ. That's the most important thing. Mana afụgo m na ndị Igbo anaghị alike eziokwu ihe na-agwa mmadụ eziokwu ị na-asị na ị na-adanye n'ọkụ ị na-adanye na mmiri and I say, mind your business, go and face your business, go and do this one, go. At the end of the day, you know, was there justice for any dotua, justice for KK, justice for Kafo, justice for Okongwu. Manambana si Okongwu, KK, Okafa, potano n'ọkụ na ele na mmiri ayeli unu, hasicha ndị ochimkpu na-etie na agologa wa ijidecha kamera na asị na n'eheli ya. Biko nu, nenenu video nwa dibịa anụnwa. Maka na like m ihe okwu na video anụnwa maka ebe anụnwa nọ na always stand for the truth and truth alone bụ ihe nkwụnya nenenu video anụnwa na na chiata azụ ọzọ. Ụmụnne na ụmụnne ekelela m nnọọ ekelela m nwoke ekele nwaanyị akwanụ hụrụ ihe m dere nga ahụ where is Ayaya Nando, where is J Park na ịmara onye akpọ J Park iji anụ maka ya. Okay, ona maka J Park mbụ. Ịmara onye akpọ Ayaya na Nando ọ dibịa. Okay. Nna ama anwụ. Nnụ ga-ama anwụ taa from him chọrọ ikwu. Ụmụnne na ụmụnna onye nụ n'ugolu ya bụ Dr. Osi na Chọpara agbara mmiri gbọọla dibịa ka nwụ. You see? Ayaya ewu dibịa. Ewukwa n'oke a ọwụshi iwe oke a pase but are small boy ewu enwe m akpọghị m gị ụgwụ but enwere agba mbụ ya atụ n'ogwe agba abụọ ya atụ n'ogwe a ga-ajụ ajụjụ sị ọwa ogwe ka apịla akụ. For some time now I've been live kpa n'ụdị atasịmaf aya taa ndị eji watch my video are very very aware that I detest magic, sleight of hand. Magic ọwọ nene magic ewo the more you look, the less you see. Oh, hell, magic. Magic wo lakam. Leno hell magic lakam. Efugo ya, enwe ife debe a.
ngwale ya ife adịrịgo gị mechaa ya like this gasị ndị mmanụ na mmụọ mere ya. But in the real sense, ọwụ mmụọ mere ya. It is just sleight of hand. It is just magic. It is not a supernatural occurrence. It has nothing to do with metaphysics. It has nothing to do with spirituality. It is just sleight of hand. Before you know it, I am always against it. You see, in those my videos that I've made before, in those my videos that I've been making, MLM video, go back now. In those my videos, MLM the video, me video na condemn magic and sleight of hands. Ya reka emegamanya ụfụ. Ya reka achọgam onye m na-akọtọ. Ya reka enwere onye m condemn ga. Ya reka ọwa achọ m ka nnụ trend ya. Ayaya Nando. Mgbe ihe ndị ebidoro mgbe nnụ niile chọmachara ka akwa ọkụkọ. Yes, na-echefu oche. Bịa m Ishi akpere John, Ishi ga John awụ otu. Iwu dibia. Icheki ibe m akara aka gị ụba ọnụ na ya. Icheki ibe m akara aka gị ọwụ naanị ikikere nọ na ya. Icheki ibe m ihe dụrụ ya ụwa ọwụ na ị ga-arị ogologo ndụ mana leke ga ahafụ gị. Even if you don't do this thing for others, at least you're supposed to know these things for yourself. Then ga na-achụ popularity n'ike. Okay aha age. Old man like you. So tell you can't do small mistake. Iji aka pigbuo ọkụkọ. Ahụ ka ahụ tima mkpu. Say hey magic, hey magic. I'm one of the first people of are online mgbe ahụ. De ya kwuo ya sị ọkụkọ enwe diaphragm. Ọkụkọ arịhụ ka mammals. Ụmụaka jere school amaala ihe mkwuga. Enwere ebe ị ga-eji dosa ọkụkọ. Ọkụkọ eji aka ya. Nwụọ by asphyxiation, otherwise known as suffocation. Gịsa ahụ na awụ agbara gị kugburu ya. Pụta anya mana na so wasị. Enwere ndị ka ọzọ wụ nwụọ bịakwa. Enwere ka imere ịkpọrọ ya ịchaka mmụọ. Hụ uli ji erigari, I am not against it. Do you understand? I am not against it. But ịhụ na greed na-abịa ba ama ime ya ga-emefema. Enwere ndị ka bịara nwụbịa nwe were ihe balance ya were bottle balance ya were aka ọdụ na ikwe balance aka ọdụ na ikwe na-asị mmụọ a na-etu nwu ọbara tule. M na-ele nwo some of these my colleagues, m na-ele na Facebook masị mmiri nnụ dọga mgbe ọ ga-ebido ozoma. Ịmakwa na ọ kaala gị mma na asị na inwe power. Ịmakwa na ọ kaala gị mma na asị na ịrụla onye oshi ọrụ mana ịmahụ na onye awụ onye oshi ga-arụọla ya ọrụ, polisi ejide ya jide gị, aha ga-akwụọ gasịle ga-jụọ ogu kpuo ogu sị amakwamịso onye ewe onye oshi amakwamịso. Ịmana ọ kaala gị mma na ụmụ ihe nkịrịnka ihe ndị emere gị danna imega arrange miracle. Ọ kaala gị mma that manus kọrọgọ. Ọ kaala gị mma that na ijọsụrụ ọ kaala gị mma si ijọsụrụ racha ọkpụ na rụmọrụ mmụọ ọrụ ike ọrụ ahụ emebie ọrụ ahụ agahụ eji ya kọọ gị ọnụ sị ọrụ ịrụrụ agaghị aga. Ịmana ọ kaala gị mma na ịrụchara ọrụ na ọ kaala gị mma na ịrụchara ọrụ mmụọ ọrụ ike fụ outside nwa accident asị na ọwa amụsụ echụfụrụ nyere gị nsogbu mebie gbagha ọgalị gbaji ọgalị ama. Ịmana ọ kaala gị mma na eji ya kọọ gị ọnụ danna eji amansị kọọ gị ọnụ. Amansị ọnịnị arenji ihe ndị your idea. You know why? It is if ọka mma na asị na ewu otula nwaanyị ike nwaanyị. Ọka mma na asị hụla anụ na skirt ịlaikere ya. Ọka mma si eji ya kọọ gị ọnụ asị dibia nwere karịa. Onye ji eji nwaanyị kọọ dibia ọnụ misef ahụhụ m ya asị ha ọjọọ.
because dibia ji alụ ọtụtụ ụmụ nwaanyị. And you will not just see a woman and pick her alụmaya. You won't see a girl pick her alụmaya. Ga ya ga-akpa akpa. Ndị Igbo tụrụ ilulu si ebe nwa shiri ụwa ya hiri. Do you understand? Ha achọga awa ọmụmụ. You understand? Ị ga-eme we gaghị, you will not do abortion. Ị gaghị eke ime. Ala, ị ga-ewetu nwa. But na ọkala gị mma na-eji ya kọọ gị ọnụ than na-eji arrange kọọ gị ọnụ. And you know you have a career. What did you care? Ịma na ị nwere career. Ịmara si ị nwere career. Ihe ndị ka jee paakị hụrụ gbalaga. Hafụ nnụ gbalaga. Ihe ndị ka jee paakị hụrụ earlier on hafụ nnụ gbalaga, disappear. Eji m awọchị J-Park. Mbịama na awọchị ihe ndị odega na ihe ndị okwuga. Some people kwa ga na-asị enwere ndị eji ekwu ya ikwu. Kpọọ ya this, kpọọ ya that, kpọọ ya this, kpọọ ya that. Although ya onwe ka ya nwekwara onwe onye ere mma n'azụ. Ịwala. Ya onwe ka ya nwekwara ebe o riri mpe. Mana ilekwa ihe ndị okwuga. Majority of ndị okwuga kwa ha ọhụrụ n'anya na ha ọmarala. Ilezia, if you investigate well, ị ga-ahụkwa that na J-Park amarakwala ha okwuga. He was once with two people. Then why did he leave? Why did he leave? Because ọhụla ịma otu he na ohe rubbish pastors today arrange miracle, fake miracle. Ekwo mmanụ ụgwọ gasị onye ahụ claim that agi mele iherekpa, whereas iherekpa nothing like that happened. So when people started finding out that this is ihe mega, ndị ma na-withdraw ma bịamakwa n'ụzọ omenala. Now ndị omenala greed ekwe ma akpa nnụ. Some of you greed ekwe ma akpa nnụ. Nna achọmakwa ime arrange. Now ị gaghị eche echiche sị hey cast ya. What will be your fate? As in FATE. Hey cast ya. Hey chọgị ime now. Ijikwa eche ịma before mma na-eme ihe. Ọkụkọ sa ya ji ebi ụzọ jugbuo tupu ya erie. Before dị ga-ekwu ka ị ga-ebi ụzọ ji n'ire gị gụọ eze gị ọnụ. Ayaya na Nando agị ka nkaga now. Awụ m onye Imo steeti, awụghị m onye Anambra. Asịghị m gị na Anambra amaghị ọrụ. No, Anambra played a huge role in my life, especially in my formative stage as a dibia. Anambra people enwere ndị Anambra gbalịla me, because then ọ gara ahụ ga-ahụ onye ga-afụ n'Imo steeti kwere sa ya mega omenala, especially from the part I come from. Mchije mba dibia eji m agbahụ fụọ afụọ jee mba dibia. Ịwala so ndị Anambra help kwara me. But nnụ na chọrọ imebi aha ndị Anambra ahụ. Nnụ na chọziri imebi aha ndị Anambra. Ya narị ka Anambra ọwụ headquarter ndị dibia ndị ara. What is there? Nnụnụ yọ gị gọmọfọ. Onye mmụọ ala gị ga-arụ ya, ma mmụọ ahụla gị ga-ahafụ mee other things chọrọ ime. Do now the same about Okongwu, one Okongwu boy. Guy abụọ trend kwara one certain time. Both of you trended for the wrong reasons. The Okongwu boy ran away. Ndị ma na-eme achakwala ya ebere. You see? Ya gbafuo ga afọ. Guy ya mere business, arrange business numere that was very clear and obvious. Ọwụhụ ụmụaka na online. Ya ma follow was again na ndị ji abịa shine ga ọwụ ụmụ ewu, ụmụ nwa apa. Then you need to know the kind of people that are online, the kind of people that read posts and have sense of reasoning. You need to know people. You need to know that people that are online, majority of them have critical thinking. Yes. Okay, this same boy, abafuo ga for kopa ga ya ji mee business moto.
Kobaga ya ji nwe arrangement akpa na-eji eme arrange na ndị otu ya na ihe ndị ọzọ. This same boy eme gị ga agbara ọkpọfụ a main road pa agbara gị na ọfọ gị sa gị kpọga ihu agbara gị mega ke. Ịma na enwere ihe ga-eme a guy man ga-arịba so that matter ga de-escalate. You did not allow the matter to de-escalate. You were okay. Bam ji lee ga echem shi nwere sense. You were okay. Nwe udi sense m chere shi nwere. He ga-eme o you pipe low. You de-escalate the matter. Knowing fully well that in Nigeria, manwele hu bibi Naija. Otu governor agba otu senator akant. A ga-akọ ya na news. Otu pastor church ya ere ọkụ. Otu pastor akụgbu otu enyi ya nwaanyị. Ọ ga-trend. Attention is shift from you shift to by then email ha akpọ retreat. Ndị okpere ndị church ji akpọ ya retreat. Ma email ha akpọ retreat jụọ mmụọ ga ajụjụ ele ebe m shi rie mpe. Ele ihe m ga-eme ma ga abụọ mmụọ me adị n'udo because ga mmụọ gịrị n'udo ga ndị mmanụ na gari anụ n'udo. Mgbe ahụ kwesịrị ga ajụ ajụjụ ndị. So if you're coming so if you're coming out, you now come out fresh. A new person. A new character. But you did not told that part. You chose the part of Ogonamba with Okongwu Dibia na J Park. Ga ba J Park ogo. Ba Okongwu Dibia ogo. Abia na abia ndị bloggers ejikwa gị na-akpara ego. Bloggers ejikwa gị na-akpara ego. Yet gị sha gị wo okia. Yet gị sị na ewu okenye. Now onye hụrụ saga ga Okongwu Dibia that time will think that. Onye hụrụ saga gị na Okongwu Dibia will think that you have relaxed. Will think that you have turned a new leaf. You must not be famous online before you make money as a native doctor. You must not be famous online before you make money as a native doctor. You must not. You don't even need to be famous online. You must not be trending. Your page must not be bubbling before Amanashi make it go online. So onye hụrụ hega Okongwu Dibia mere that and get that you will not want to do anything with that Okongwu Dibia again. But look at what is happening now. Look at the testimonies everywhere. Now Okongwu Dibia say na agbara get to their ejidele, and now voice notes are coming out. Even the Okongwu Dibia that guy abo, according to look at people like J Park and this other guy Governor Ezoku or something like that. Governor Ezoku. They are on top of your matter because they say that you have begged Ibido trend the makwa again. That is what I have the video. I downloaded the video. So that you will not misquote me. So who leaked this thing? It is still the same Okongwu. You see, enwere video mere one certain time, not quite long ago. That's agorum. Those bloggers where they follow Pastor Waka still follow Dibia Waka. They go rebel you. Oh. Those pastors where they follow Pastor Waka still follow Dibia Waka. They go rebel you. Oh. Those bloggers where they follow Pastor Waka National Department. They go rebel you. Oh. Those bloggers where they follow Dibia Waka Nasabo Department. They go rebel you. Oh. Now you see, there is a reason why it seems as if I am a lone wolf. No, Dibia. If you come here, the most people like them monogalon, few people, and I regulate the number of persons that I see a day. I know they do crowd, conquer camera, they show everybody. I know they open my gate, send the chore ano, bia amano. I know they even say make bloggers come blog me. I've had several opportunities to be blogged. I've had several opportunities
to be advertised as a dibia. Sometimes I will, human being, sometimes I'll be tempted to succumb, but one way or the other, something maybe it won't happen again. Avoid this thing. Say, avoid this thing. May avoid. Hello? Yeah? Hey, kuma. I'm na live video, I'm biko. So, you see, there's a reason why I don't really indulge in advertisement. Because onye mamanu eje buya, now who know you? Na ingo buy you. Onye magi eje, mamanu biagendo ta, biagendo echi, biagendo nwanne echi. Biagendo onya hamale bije je toilet, onya hamale bije agbu asu, onya hamale bije ekwu ụka, onya hamale bije eriri, onya hamale bije aṅụ mmanya. Eshi mejọrọ ya. Eshi nye ho ya ha ho feel sure entitled to, because on way entitlement mentality. The day where you know give am that thing, because if it dash ya manu hit her, onya ho ga me appreciate, show gratitude. Get dash onya that thing again tomorrow. It create mala dependency. Get onya ha ọzọ next tomorrow. It creates entitlement. Then if you refuse to give that person that thing the next time, you have started creating resentment. Then you still not give them that thing again. You have created enmity between you and that person. So, and you know that in there you cannot continue giving and giving and giving and giving. So what happens if you stop giving those bloggers? Then he creates a lot of resentment. Before you know him, who know no bloggers, they will go to the highest bidder. Pastor pastor, call a pastor ije emekegi, Pawa Dibia heja anuke ya na oje agboke ya na oje emeke ya. Nwosikwa ke pastor Dibia ọzọ highest bidder ke tọrọ kuru because Dibia ejilewu forever. Likewise, pastor know the trend forever. Check out all these pastors now that are trending. There are pastors that have trended before them. Emecha relegate him to the background. Or hegemekwa these other pastors. Check Ndi Dibia urewu before. Iwu nike gala nike. Check Ndi Dibia urewu before. Enwonye ejewu forever. They will leave. Oh, the Dibia that is going to Wola tomorrow now is warming up somewhere. And on a kick ilana or ag speed ana watch aqua these bloggers, many of them no even the church na ge kurokwa whoa kosoya bakwa ya interview so baby. So if you eat you have foresight, give me foresight if you want your career to but enwere hende ikwesiri izere oka mma na akọrọ story gi mana adịghị sure of ha akọga oka mma na akọrọ story gi mana ejigi evidence ịghọtara oka mma na akọrọ ndị iro na ndị uro na ndị anya ụfụ na ndị mmegide kọrọ your story iji megide gi mana evidence anọgo mana no proof oka mma that ọrịkpa ahụ danna akọga ya with proof onye ahụ na-akọsa ya na-agba ihe kpa gị na-asị ilekwa ga ahụ rịọrọ nwo biko. What a disgrace. And gine mi nyo ana ahụta na Ndi Dibia niile mega amanse na Ndi Dibia niile mega the more you look the less you see. Anya agba kechabe. We never recover finish from the one where you and Okongwu do that time. We never recover finish from the trauma and we never recover finish. The church janye gba catapult, janye gba nnụnụ, janye call the thing mere Ndi Dibia no for the minimize their activities in online, including me, because I'm somebody who nketa iri ebe mo eke mo wewu ezere mam. I'm somebody who
onye me arahi mana ihere ahafu onye ahụ gbuo m. Ayaya na Nando ibido hulu ọzọ inuku ugbu. You see this one? Go ahead, share the video. Anozi Orikeze. Permission granted. Share the video. Now listen, Ayaya na Nando ibido hulu ọzọ. Amam association Ndi Dibia it belong to there. But if true, it turns out to be that na hegi na Okongwu Dibia mega now wo arrange. Guess na ọgwụ gị jidere ya. Ya ma na ekwu na ọgwụ gị ji n'ebe ọlọ jere gbafa akpọga. If true ya rụ na ọwa arrange ka nnu mega he, that your association suppose bring una piano ta as what a man no piano 32. E kwesịrị gbọdọ man no piano 32 otula. I kwesịrị gị na-agbaje ba ngo ole gidere gị apia ngo ole gidere gị akwọ gị ezigbo he ka ga ahụ. And that boy akpọgo Okongwu Dibia. There was a time I made video about you. But akpọghị ga aha that time. Kama na akpọla nga aha now. You started very well. You started very well, but greed and okempompo kwaturu gị. You see? Greed no okempompo kwaturu gị. Why did greed? You used your attitude. Character, you are never loyal. You are very, very disloyal. Inwe loyalty in you. Onye olaga ya mekọrọ he. Sorry for that person. No loyalty in you. Go and look at J-Pack. J-Pack has loyalty. J-Pack nwere loyalty. J-Pack will not say that he has not seen Akwa Okoko doing things that are not doing things that does not suit him well, or doing things that does not sit fine with him. J-Pack I like him. J-Pack not like him. But you cannot see J-Pack coming out to castigate Akwa Okoko. J-Pack iwe ni no ga-ewe Akwa Okoko kparịa ya he ni no ga-akparịa ya. J-Pack iwe ni no ga-ewe ye ji nwayọ so ka mmiri ọkụ. That is loyalty. It does not mean that Akwa Okoko is a saint. It does not mean that J-Pack does not know that Akwa Okoko nwere mess up ke ya. But that is loyalty. That is loyalty. Take it anywhere, take it up, take it down, take it to the moon and the star. Now, J-Pack agbajela ebe elaha this man ke ndị Zion ebukobi. Now J-Pack is there now. You see? J-Pack will also show his loyalty. If it show loyalty there, I don't know, Kamhari Iku. But I don't think that J-Pack will, because of Yana ebukobi like this. I don't think Noge Kuni here fight Akwa Okoko. That is loyalty. And that attitude will make you go far in your career. Whatever career or whatever. You see? Okongwu Dibia. You started well. But disloyalty. Hey, mega na oro na South Africa ki mega ya game ya among guy. Ana achola ga acho na. Aga acho ga ezigbo. JJ Juo. You are a snitch. Okongwu Dibia, you are a snitch. You are a snitch. You never reach 48 hours where you and Ayaya do the alleged RNG. You don't sing already. You don't tell people you don't tell somebody tell another person say waiting una they do. See as it be. Who go one give you deal again? Who go one bring you into his bosom? One day he ga emechakwa ko he na that man akpoga waja he ga akọ ije ga ya oge ka owoge agụrụ agụbegi agụrụ ji akụga m ugbu na afọma na ebe agụrụ gụ oge he ga akọ even onye shiri gị good morning he ga akọkpo ji dosa ọnụ say gị good morning. Achọ me na akpọ nna aha now. Oh, gari agwa iberibe agwa pare nnu mega. That was why J-Pack left
that circle. J-Pack had to leave that circle. Because number one, aha J-Pack aremma ile he ya people ji akpọ ya ndesi ya jeje chọta ọrụ nwa ndị ka apịa ibe ndị ka akpọ ya idiot, onye ka akpọ ya anụmanụ, onye ka akpọ ya ewu, onye ka akpọ ya ifuru, onye ka akpọ ya cake. You understand? Akpọga ahụ ya bịa hụ that na nnụ the circle nna ahụ na nnụ agala ya ihe ndị ahụ ihe ji nwa for. Now this J-Pack is washing his image now. Watch ya the way J-Pack ji agaga. He is trying to wash his image. A na-eme ka edozie na-ewere ihe ndị ụka eji eme arenji na-eji ya bịa biri oke aha ka gị Ayaya na Nando. Ihere tankobu anọ gị n'ime. Ịchọsadịrị onye ga ya ga-eme arenji. Asọ onye chọrọ iri awọ ya rie ka isi kara aka. Ịchọchara onye ga ya ga-eme arenji ya wụrụ nwa ọba ashịrị Okongwu. Ya wụrụ nwa ntakịrịke Okongwu. Ya wụrụ ntakịrịkịrị Okongwu ka ga ya mega arenji. Somebody who dia nga ahụ ga ya bụ ọnụ nwụcha kai for you don't call onye ọzọ exactly ihe nnu mere. Yet you say you be old man. Yet you say you get association where you belong to. Those people say where una belong to for the same meeting, they know they talk to you. Una know they sit down for round table discourse. That club where una they spray big money. Una know they sit down reason. Ayaya, let me tell you. Yes, I'm sure that you have children. How your children are going to see now? How they go? I'm not saying that everybody is perfect though. Nobody is perfect. But when hell abambo ya to no abo ya to no that is I am not perfect. I have my own sins. Mehekemi. Even I mehekemi self ojuru basket. But my sin no be arrange miracle. Cannot be. Agame eji agwu Ishi. Aga meji agwu Ishi ma arụ nrụrụ. Aga meji agwu Ishi ma eme epele. Aga meji agwu Ishi ma eme play. Yauru ni, let me tell you, Yauru she cooled down. Henny Nebasago Okongwu would have fizzled away. Okay, just gaga. Then there are people that will still come up that never heard about the RNG that Ayaya did once upon a time with a certain Okongwu. One Okongwu. And maybe by then, he revitalized the alarm morgue. Maybe by then, Muagarela, a city up or a powerful because it is not permanent. The downfall of a man is not the end of his life. The downfall of a spirit is not the end of that spirit as well. After all, scatter, maybe satire. You understand? Somebody from that family say, I want to restore this more. Or I say, yeah, restore the more. So, even a mistake in your career along the line does not mean that does not mean that your career is over. You can still wake up again. So why didn't you wait for the right time so that more ejaka wake up? KJJ la chiuka to Okongwu. Na eluzu cham respect for you people. Magema the club oga herself because they won't tell me that they are not seeing this show of shame. No, mega. They won't tell me that they are not seeing it. Look at him, mega. Them di kuoku na o mama ekuhu ya yeme o man no o kieme esomi na aroga calculation gimme. Now because of you people now, I know they even post my works. I don't know 3 today. And as I'm talking to you, I am still here with people that I'm here to do something for. Come on, no wafa come jejeje bana. But you, these things have made me, I know they show my destiny again.
Another show. Already before self, I dey minimize the way where I take they show my work on social media. I dey minimize how I take the write. Because ejima some pare. Ejima eze mpare. Thanksgiving elu, Thanksgiving ala. Ego elu, ego ala. Dedicate this, dedicate that. Success ike. Baba, I don't get this one, Baba. I know they televise again. Because I feel televise. They go say na RNG. You know what I mean? And if I televise, if I video those things and post them online, if somebody comes there and write RNG, it ogebu more oge ejime hate ejime hate ogebu more ma be kwa bia block monya aga ma block manole haram manole ma block monya ho block monye wetin cause am ya won ya wo he no mega le pala le onpala ha rere ha anya mmiri o wutega mo. I am not from Anambra. I am not from Anambra State. I don't belong to your club. Man on utem. O wutegam. You people are big names online. And because you are big names online, therefore, people now think that you people, by virtue of that big name known as native doctors online, yana reko won no headquarter Ndi Dibia. Whereas the one won no ne. Ogwo nene kan no gbogadi hin. O ikenga gen romo ge se gwogbulo onwe gi na ogwu. O ikenga gen ro la go overnight ya reke gwogbulo onwe gi na ogwu. Do you understand? Agwogo bia Imo State ga hu nde gwogo ogwu ni Imo State. Come to Imo State na. Bia Imo State hu nde gwogo ogwu. Je Enugu hu nde gwogo ogwu. Je Kogi State hu nde gwogo ogwu. Je Gala hu nde gwogo ogwu. Na mmanụ nwere ego emini hụ na ịgwọgọ ọgwụ. Na mmanụ nwere ego emini hụ na ịgwọ na ewu na mmụọ gị kwụshighị ike. Ahụla m ndị ji ego. Ahụla m dibịa ji ezigbo ego. Gewanụ ntị. Ahụla m dibịa ji ezigbo ego. Ezigbo ego ama. Mana e nwere ọrịa ga. Ya wụ dibịa ji ego na-agwọkwa ọrịa o. Mana ọrịa ahụ wụ ọrịa isi nka ya. O ji ezigbo ego mana ọrịa ahụ ọgwọ afụ ya onwe ya. Enwekwana onye ga-agwọ afụ ya ahụ. Ahụla m dibịa ji ezigbo ego. Mana o jila arụ ọkpụ. O ji akpọ ntu. You understand? Ahụla m dibịa ji ezigbo ego. O ji akpọ ntu. O jila arụ ọkpụ. Ahụkwala m dibịa ji ezigbo ego. Ọ gakwa na akpụmafụ nwaanyị ime. Ahụla m dibịa ji ezigbo ego. Mana ndụ ya o nwere short life. O juru eju. Achọga hụ ndị achọga. So you cannot measure the success of a dibia with ego nwere. So since I know this thing now, why am geje achọ ụba n'ike when I know that I can still eat garri? I'm the swallow type. Hawo m onye indomie na rice. Agba m ego m ji eri garri. Ele ihe ọzọ m chọga. Nchefu afọ ma ha ego m ji agba fuel, zụrụ fuel, jee ebe m chọrọ ije baa. Ncha ahịa mee ihe m chọrọ ime. Ele ihe abịahụ m ụyọ gị bịa rịọ gị iri. Abịahụ m ụyọ gị bịa rịọ gị ego. Ịhụ m ịga ha ma na chi m rụgala m ezigbo ọrụ. Some of the problems eji abịa here. Onye ka arịaga stroke. Onye ke arịaga ke. Onye ke this one this. Onye ke this one that. Onye ke eji anya eji nga. Onye ke mere ke. Some of those problems enweghị m ya. So can't you see that my chi is faithful to me?
then ọrụ ndị eji abịala m mụọ ma na-arụ ọrụ na-arụ more than average ma na-arụ ọrụ more than average, above average, my performance above average. Because I know that a native doctor will not tell, any native doctor will argue that no 100% is always a very big liar. There are many factors that affect honor. Affect it positively or negatively. Those factors, they determine the success and the failure of those spiritual honor. After all, ije na hospitals, clinics. Doctor ga-emekwa ga admit o. Yotara. Doctor ga-emekwa ga admit. Na-arụ ọrụ. Ị ga-akwụ hospital bill gị. Ị ga-akwụ hospital bill gị. Ị ga-agba card. Ị ga-akwụ hospital bill gị. Ị ga-akwụ ụgwọ bed. Ị ga-akwụ ụgwọ ward. Ị ga na hospital na-eri na-azụri na-eri. Omini hụ sị ị ga-agbake. Enwo apapa gị mọchụarị. Akwe na anụ. He m kwuru na awụrụ ka wuri ilulu. Yet that same hospital, mmanụ nwụrụ na hospital ahụ taa. Does not mean that mmanụ ga-anwụ na hospital ahụ echi. Does not mean that mmanụ ga-anwụ dị na that hospital that year. So na dibia self rụrụ ọrụ ahụ awọk hụ. That time does not mean that n'ọrụ ndị niile ọrụ ga agaghị awọk. Does not mean that ọrụ niile ọrụ ga awọk hụ. So me, I can beat my hand on my chest and say that I am well above average. Joyce. Joyce. So, ya onye na-arụ ọrụ ga na-aga ga na ahụ testimony. A na-emela gị Thanksgiving. Little here, little there, little from here, little from here. If you are a native doctor that knows how to save money, it is something. If you are not leading a frivolous life, if what others do don't entice you, you will go far. Na hi na eme. Ayaya oke aha agi. It's a trend by all means. At the end of the day, guys, share everybody. Look at you never even tried. You don't cast people up roll and gone everywhere. And if people don't be, if native doctors, if native Biafra agahon to condemn imega, ya na reka o Ndi Dibia ji eriga. Ya rize ko ware nji miracle ka Ndi Dibia ji eriga. Ona foka akpogo Okongwu Dibia. Mampekelection ahụ. Boy, udi ahụ ọjọọ ijiri ihe arrangement gị arrangement ije eme udi ahụ ọjọọ iji ala ndị ọdịnala ndị Anambra kwesịrị igide gị pịa gị 32. They supposed start from Anambra. Jide gị pịa gị 32. Agabalagala na abalagala. We go run for una. When they make Omenala na Facebook before na-abịa. Now una come. Now come turn Omenala to home aka rubbish. Anybody can now talk to any Dibia anyhow. Go to the pages of native doctors. I can remember when Chimarin was trending, and one other when Chimarin and Obijofo and this other lady, one girl who named him Mami Water one certain time. They not born you and make you go there, go the Bari and Okongwu in a comment section. You know why? Okongwu Dibia number, but on our the greed, different Amazon format this, format that, format this, format that. And I mean, Mama Zikeo format, and Mama Kanukeo on an Achina came more some man like one here, I'm out the no myself, I'm confused. You are no, I'm telling you. And there was some of these videos, me too, I can't the day confused. So, and as a smart person, in that my confusion, I go they say, if this thing they confuse me like this, how much more
other people where they watch. You are like, how much more others? Yeah, my more they got confused. How much more others? So you see, that's any alarm confusion. I won't want to do that kind of thing. That is why, well, like this now, whether they work, you don't know sir they work or not, unless you come here. Because I'm no longer posting. I am no longer posting. And as I know they post, it can't reduce my engagement online. No ne hafokwa anyị post ruma nzu na edo. Post ruma wa nzu na wa edo na wa kai kai anyị. Anọ pakwa, anọ Ishi wanja apal, anọ pakwa ihe niile. Onye ke chọrọ Ishi saya gbaga the biggest car. Onye ke chọrọ Ishi saya no ga the best house. Onye ke chọrọ Ishi na ya fege ego kacha. Onye ke chọrọ Ishi na ya so na group ndị na-efe ego. Onye ke chọrọ Ishi na ya wụ member. Ndeke onye ke chọrọ Ishi na oya buga nna makarịa. Onye ke chọrọ Ishi na oya mega dedication. Oya dedicate ga moto karịa. Onye ke chọrọ Ishi na oya dedicate ga moto ụmụ ji karịa. Who know the dedicate moto? Who know the dedicate moto? Who know the drive? Onwere dibia na agbaga anwe moto ọgbaga. As far as say na arụ na anọta, enwere dibia agbaga anya ga hụ moto. Is now left for the dibia to know the kind of motor ọ ga-agba. Ichi iji ego ji abala onwe gị uru ji azụ moto. Eji na azụ moto no. Nya moto shiekwanụ moto. Nya moto shie moto zamakwa na agbara moto. Anya agụọ ọnụ ga aha gụọ ga agbara moto. Ya chọkwa na iji nwayọ zụrụ moto nwambie mana sị ewe nwambie mana sị you as a native doctor ụwa like ha gị ga-eji nwayọ ọrịa ụwa n'okpuru na-ejelu onwe gị ihe ijegala. As far as your motor go carry you go where you dey go, do you need to impress anybody by you come? You never see my motorcycle. Me where they carry me, I they carry my motorcycle go anywhere. My small motorcycle, use and go town, go market, buy things. Zo ma ọkụkọ ma ihe niile zuju ohe. Ihe ome nga ndị machine ayo ga go say who be this person? Jam onye ọdagbu. Agwa gị na ihe ịnụ na iji ezigbo moto ga ahịa adịghị m ụtọ. Ka ngwa gị na aga m azụ afụ moto. Eji ma park moto me nga park ya moto me nje ahịa with machine. Sometimes me eji ụkwụ jaa because enwe onye m ji ụgwọ. I need home bodyguard. Enwe onye m ji ụgwọ. Ndị dibia bikono, I am not condemning anybody. I am only condemning the actions of Ayaya, Nando and Okongwu Dibia. And because of these things what they do for that their circle, now it make people like J Park Jizero onwe. Oga Jik himself jikwanwayo eze agakwa onwe ya, but onye ka ahụ yuzuga on number 6 ya. Okpo ham n'ọnụ. Okongwu gị hụ this video. Asem ya wụrụ that true na ịrịaga. Ya wụrụ that true na iji ya ahụ. Asem gbake. Gbake ga amụrụ akọ. Ya wụrụkwanụ na ọwụ arenji ka nnu mega. Okongwu asem gị desist shi na ya fụọ. Ayaya na Nando ya wụrụ na mmụọ gị kuturu Okongwu Dibia. Asem gị gbaghara ya gazie geji amara na mmụọ gị na-arụkwa ọrụ na mmụọ gị alaghachita mahula but ị ga-agbaghara ya rụkwanụ na ọwụ arenji ka ị mere he enidere makpu gị kwụọ gị ezigbo mmakpu ji rods gbanwee otula gị. Jirod gbanwee otula gị. Maka na enwere ihe small girl ga-eme asị ghara ya. Enwere ihe young man ga-eme asị ghara ya. Na ọwa agwa ụmụaka. How much more you
agadi nwoke elega ya just ya wụrụ that ọ wara nji ka go Okongwu mega go Okongwu just close Facebook account close Facebook account don't come on lad, just let ka enwe fresh air ekuru fresh air na-ejila arrange pollute ohi na location everywhere. You see how you know how bitter mre, you know how bitter mre. Now they cause all this nonsense. We make this guy there AJ I say me Aprola Dibia ke emeneke because I ga no as no one no wunde Dibia, and they don't even know that Dibia you know go they know one pekele the Dibia buri ha. Even the ones who you know they hear about them, but they are powerful. That's because some of our online me amanse jimoto jiego jioyo ji cartel and group. Then I hun na bia che no won no Dibia. Come on cut out no she get out. Onye mere no Dibia ka o maka ndoftar online amara na amara online. Iba be village hu nda ma page api phone no Dibia anu ga ezigbo ọrụ. O maka anyị no online amarazi anya online. Ima na ewere Dibia na anu online regodi ori wosk. O maka anyị as online na anu dị ọrụ ya dize ka ọ na anyị wu Dibia ama. You never enter you no garide. Now na cosam, it can't be like saying now una be the spokesperson for native doctors, as if una be the mouthpiece of native doctors, or as if una be the representatives of native doctors. Therefore, no na mess ya up. As in the Dibia mess ya up. Come on, pushing for no pani me or JJ laba. No jirego na akpa no kan no jego. No mana page eme wayo na akpa no kan no ma page eme de wayo. Do you understand? N'ime group na ahụ kpa ahụ no ha na-eme arrange. Kpa ahụ na Ayaya Nando and Okongwu Dibia, that set mega arrange ahụ. Kpa no he mega the ten anya alaba no. Push you go and sleep. Ọhaneze Increment ya gajina nwoke gajina nwaanyị. Eji m iwe kwuo okwu taa. Maka na he churu m ụra. He mere m onwe kemi. I'm inactive online, whereas I am somebody that likes writing. I am somebody that expresses my thoughts through writing. I'm somebody that pass information, that pass my idea through writing. I love writing. I am a good orator. I organize my words, my speech. I organize it very well. If I'm teaching, I love teaching. If I'm teaching, I will teach in a way that even a layman will understand. I will teach it in a way that I will make you understand it. I will split it in bits. But now my activities are really inhibited online because of this. Because I fit talk. Man, I say enya katat. Ya bia utem. Ndoma gigamente. Ya gajina nwoke gajina nwaanyị. Orieta agabe, orieta ya ri ala anyị homa. Ogologo ndụ na ahụ isi ike, ọganihu ha akwa na ha enwe. Onye shi anya ga-anọ aga ha anọ. Onye shi anyị ga-anọ. Onye shi ha anyị mega aga enwe isi ya ga-aba ha anyị mega enwe isi. Onye hụrụ anya akpa here isi ga-apụ ya mbara ala ekwu arara ya aja. Onye nkwa na anya na-afụ ya ụfụ, anya ga-apị ya kwụsị hụ nga anyị medoro. Ọhị m gọrọ ọfọ. Kwam jikwuo ya sị m ya chikpa ahụ reo ise. Nna ndeke ekwerekwa na omenala. Nna ndeke na-ada be mba na omenala. Nna ndeke nụka nwere hope na omenala. Nna ndeke nụ marala dat na hụwa ejila aga ihe otu ugboro. Na-eji enwe mgbe eji ama mma nwekwa mgbe eji ajọ njọ. Eji enwe hard times, nwee soft times. Na ndeke n'omenala ha ewe oge ọnwụnwa nyere ndị omenala. Na ha ewe oge ọnwụnwa nyere ndị ọdịnala. Mmehie anyị aka hụkwa mmehie ndị okpere. Mmehie ndị omenala arịhụkwa greater and mightier than mmehie ndị okpere. Mmehie ndị church. No. But because a ga-akpọrịrị nkịta akpọrọ ụgbụ, a ga-enwerịrị ha ga-eji akụgbu ya. Nkịta asị anyị alaike ha oge. Nkịta ahụ a ga-enwerịrị ha asị a ga-eji akụgbu ya. Ịwara ihe mmiri. Nna ndeke n'ụwa ara mana na-enwe ndidi na-ekpela chi nnụ, na-ekele ndị Ishi nnụ, na-akpọkula mmụọ ndị so nnụ ya ụwa. Asị m ya gaji ụbọọla nnụ.
mmụọ ndị ahụ niile anyị kpọkuga agaghị agbam anyị aka. We will still emerge victorious one day. Asị m ya gazinyere anyị na ndewo. Ebe ọbụla nọ n'echa video ajụkwa m n'aka na like ihe na ngwa nyela aka subscribe on this channel, share this video, share cha igbe notification gị na-enweta notification mgbe ọbụla ntị ha na video ị na-enweta agbaga m ọ na-abata na phone gị ka onye sendịla alert. Ị nwetacha the video share kwali onye ọzọ, share kwali unu na like ya magoda like thumb up button na ị click on it, click on it ifukwa the video na-enweta more suggestion and more likes. Then ị comment gị na comment section maka na uche onye adị njọ onwe ọbụla ịchọ ikwu ị na-eti ya na comment section. Ndị ọcha lu comment bụ for interaction. Ị na-eti ya dị ya ma nke ọjọọ ma nke ọma na-eti ya ebe ahụ aya na-agụ ya na reply kwana gị maka na uche onye comment section to always the place na-abịa amụtakwa one or two ne. Onweghị ya gwa m na comment ya ewe m iwe, never ma nwe m iwe maka you are also trying to pass a message to me. So we are interacting. The only difference bụ na na-agụ ihu na-edede mana unu nwa na afọ m anya. Ka ọ dị na mgbe ọzọ ndị Igbo anyị.